Oye,
odoguna akana chinda kunike enugu site ipe kanapa ipe owa kinechi agba ipatari ike alo eguwego haba ipe wafoni kana budiga kubuga gogo ya ipe ona la burujike usuwe kudemu uzuma keburia uzone burabe omalo lawa waisaka wekudene magekurokude kifuaye manosi wekuko igwe mfano molitas odogu weba wonike oyo molitas oyo agba isododogu molitas ibatari ike awowe kineji haba wakanazamuji waketuku akuruke ochiwede oyunogu obasaji bie obasaji nogu ogemowo obasaji nogu ibalimowo odogu owakineji obasaji nogu wetudikana modogu nekujimotembo obasaji biambo odogu ahayakanebu alo anazamu kankenezodo
Akuna basadi boku bewelio akunne ane pemkuni mawu beliemu akunne wa mawu ebala mawu ogino yana sodi doga bakunne madikana bola tu bawa na tuwe kula doge buwa wakana siya ibe asiya chukubia yimu wese jolama wese garimu tu ogogu ise haine chibe igbo kundo igbo kasiwa oyole dede akunne dede ndodo kuko kene wajama ekwe mkuni odogu ndogu na wayeto owa fanechi mmawu na-ekwu oyibo bakariya ọmadika na akọrife ofo ya siri ọla nri olorisie mana ofo lọfọ ya riruwo nwoke mana n'ọka lọ na gba ụdọkwa na budodogwu haba ọrụ sirire ebuneri onye nwoke mahụne ịbala mawu anụ ka eyi odogbo n'ọdọgwu akpa ịbala mawu onye ọrụ ga na-ebebe idime kunne onye ruru na ruo ụlọ egwu yada nwa ife sigori ya wemoja agha n'oyibo akunne kalimo na mfu wejo onye kwụrụ okwu ofio mmọnwụ na-agbanye haba ayaka na-ekwu nwoke mama mmọnwụ na-ana ugbo na-aba ka egbeja bodo ọba dịka na ndọgba ya nọ ọnụ na-eri eri n'ọka ị na-anụ ka nọ na-agba udo egwu na mkpagbu Enjoy your eating, my friend.